Great Ọba Indigene ekene m unu. Biko akwa nke a lụrụ okporo ụzọ aka akụkọ mgbe nwa akwụrụ ụgwọ ya eji wee lụtọpụ ụzọ na alụrụ a na-etu nna na-ekpatakwa n'ego lụọ ụzọ ka ụzọ dị mma ka a na-aga. Akwa nke alụlụ na enu lụrụ some hotels nyesa ụmụnne anyị ma ndị rufu dị hotel ma ndị plumbers ma ndị mesons ma ndị engineers onye ọbụla nwe ọrụ asadel. Akwa nke ya bụ onye gbalụjebe na nwa ya ma akwụkwọ achụ ya n'ụgwọ akwụkwọ ọgụrụ ụgwọ akwụkwọ n'ihe. Akwa nke a mma ka o si nyesịrị ndị mmadụ aka ka njọ ọnụ onye dị mma n'azụ onye dị mma n'azụ ya mere na Kraịst anyị na-akpọkụsi onye ma na o mechebero ya buru ụzọ were okwute tugbuo nwoke nwa ya maka na ọ kwara iko. Ka m gwa unu eziokwu, mmụọ mere ọba ife ọmadị ọba mma ọmadịla ya na mma ọba kpọrọ onwe fasị ife ọba na-ekpe na ụbọchị ọba ya echeta ụbọchị ya enwe downfall. Ụbọchị aka ọba ya echeta wee kwuo na ịbụ agent of darkness from the kingdom of darkness. Akwa na-agwọ ọgwụ na-agwọrụ ndị mmadụ ọgwụ na-eme ife nke ya nke a dịrị ya na chi ya. I'm not supporting akwa, I'm not against akwa, mana ife na-ewute m bụ etu anyị si ekwu ya ebe a ka nwanne anyị natana ka anyị si tie na down. Nna ifugo ọnọdụ ịnọ na ya ifugo ebe ije nata ngwanụ chee echiche maka echi. O nwekwanụ mgbe Chineke ji achọ ka mmadụ nwee turning around. Hatred na mkpọrọ na mkpọtị afụnụ ka anyị ga-eji tọnụ spirit around. Chukwu chọkwanụ ka o mee nwa ahụ arrest. Chukwu chọkwanụ ka a convert that boy. Ọkwa na obele nwa. Most of you people n'ebe a nwecha ndị ọgbọ ya mana unu na-ekwute ya nwecha ndị jita 10-15 years tọ ya nwecha ndị tọsịlị ya nwee ụmụnne dị ka ọgbọ ya n'ụlọ. I think ife anyị ga-atụba alụ bụ gịnị ka a ga-eme ka nwanne anyị nwoke pụta. Ọkwanụ nna m ochie ka akwa bụ bụrụ nwanne m na-abụ m onye ọba. Amara m onye ọba in person, afụdọrọ m ya in person. I won't lie you. Apart from na nna fọ na Facebook ma ọ bụ fụ ya atụbatasịa ife ọ na-ekwuga n'ime platform nọ ejibọrọ m anya ma asụma mbien fụ ya face to face in my life. Mana o nwere ebe ọ bịa na Northern States enye ya award aka o nyelu ndị mmadụ mgbe Chinedu nke na-eti egwu yọrọ enyemaka o sendili etu a ka o si enyelu ndị mmadụ aka. Ọ bụrụzie na ego ya ebu ego ọbara bụ na ego ya ebe ego ọgwụ bụ na ego ya ebe ego one thing or the other ya na chi ya ma ọ bụ nọ n'ime ọnọdụ a ka Chineke ga-eji mee ya arrest. Why na ya emejizi ekpele wee faya ka ihe a Chineke chọọ ịlụ n'ime ndụ ya ka ọ lụọ ya lue n'isi ka e wee nye aha ya otuto. Ebe a na-akọtọ akwa mee nke nwa akwa mebi ndị ọba akwa destroy ndị ọba akwa damage ndị ọba. Onwe onye akwa bịa kpụrụ ya na bee. Onwe young boy akwasị na ọ bụ na isoro m ewuru m egbe gbagbuo. Ọ bụrụ osimiri na-eli onye ọ na-afụrụ ụkwụ ya anya. Enwere m mgbe okorobịa ma ndị tọsi akwa ọkwụfa graduate go na-alụ ọrụ. It na-depend on individual mindset. Onye ya na n'iyi ya na n'iyi ka ọ na-abịazịa n'ọba na enwezi ndị graduate enwezi ndị nọ university. Onye dị nkịlịka ya dị nkịlịka. So n'isiokwu m bụ ka anyị nyekenere Chineke na ndị mmụọ ozi malite ọrụ n'ime ndụ akwa ka anyị were ekpere follow bịa up ka akwa nata. Maka na ọ nata n'oge nwe listening ear egwazie ya okwu n'oge ege ntị
mana nkwutọ na nkwuru bụ ife eji wee mara ọba unu jọọ njọ n'ikwutọ mmadụ. Chineke mere mụ na unu ebele.